eje m na nke Akwa Tiwaraki ka ngosi ya talent m ka ọ fụ na m na-etikwa egwu etu ndị ọzọ si etiri ya onwe aka ọ ga-enye nwe nkwado ọ ga-akwado m ka ọ kwado m. Igbo bụ Igbo, ekene m unu Igbo ndị ọma ji eme ọnụ ebulukwana abịa n'ụbọchị nke taata. Asị m nke onye chie agazieli ya ka onye ọbụla si wecha. Asị m na adịla onye ọbụla mma, dịla nwoke mma, dịla nwaanyị mma. Biko Igbo anyị kọwa kemgbe na-asị ndị mmadụ na wepụ n'aka n'ihe ọjọọ, wepụ n'aka n'ikwulu, wepụ n'aka ọbụghị mmadụ nye gị 1000 ịmanụ iwe enu, maka na ịmanụchie enu nkịta ndị nwe gị bụkwa ndị nwe gị, ebe isi bụkwa n'ebe isi. Ikechukwu Ike Ogene bịara mgbe gara aga, ebe afọ gara aga wee bịa tichala Akwa Okuko egwu, tigide ya egwu tichada egwu tọkwara ụtọ maka m nwakwu gere ya bụ egwu mbọsị ọ nọ Facebook live na egosi ya bụ egwu. Mechazịa kwukasịcha ihe dị aṅaa, kwukasịcha nke ahụ wee gaa. Amaghọ na okwu ekwuru ekwu inwe ike ichefu, mana ndị gwara ya dị echefu. So kemgbe ahụ ebido siweli ya ike, ọ sị na kemgbe ọ jicha afa ife Akwa Okuko na ihe bịa siweli ya ike, mana na ọ jekwana na nke Akwa Okuko gbaa gwala ya ọgwụ. Nwee na-asị na onwe ihe m chọrọ isi n'Igbo, there is a law in the spirit that says that even never say before an angel that you made a mistake, and whereby now you now rushing to a shrine and coming and say, oh, abata m ebe a by mistake, you have been implicated. So nye nwa jecha na nke ọgwụ si na ọjọọ dị ya ka o jee gwụọ ọgwụ, onyekwanụ mma ego ọ na-Akwa Okuko nyere gị ego agwụta n'ọgwụ, because Akwa Okuko anaghị ele plọmba nke o ji ele building material. Anyị niile ma na Akwa Okuko na-agwọ ọgwụ. Ego onye gị bụ ego agụta n'ọgwụ. Osisi kemgbe ahụ ji chapụta na nke Akwa Okuko na ihe bịa siweli ya ike, na biko ka ọ yọọ ndị be ha, maka na ọ nwere osi okwu gasị kwugide ndị ichida be ha. Biko ịbụrụ onye ichida na-enene vidiyo anụnwa, biko Ike Ogene si ka anyị shie ewe vidiyo ka anyị yewanụ biko na okwu jọrọ nenene vidiyo ka unu wee fụ ebe nwanne unu nwoke yi biko wee sị na ihe o mere eme nọ maka na obi aṅụrị dị ya tụọ ụmụọchọ wee kwue ihe o kwesịghị ikwu. Obi aṅụrị na-akpana gị ọ ikwu enyi towere ndị obodo unu gwa ndị obodo kwuwekwa na ndị obodo, mana ihe pụtasị na nweghị ndị obodo unu mere gị na Akwa Okuko bụzi ọla ọlụ maka ka i wee nata na yara nke ọ bụ ego agụgwo nkịta anya saa gị. Ngwanụ nene vidiyo akwụrụ. Igbo bụ Igbo, ekenekwa m unu, ekene m asị m ka onye chi ha zerikwa onye unu na-anụkwa onye tata bụkwa aka Ike Ogene na Ishida. Ife ji wee malụ mba egwu Igbo ana m eti ofu, ana m asị biko ka nkene Igbo bụ Igbo na-asị m ka onye chi ha zerikwa ihe ọma mere nwoke mere nwaanyị ebe ị nọ na were awọchi m. O nwere okwu na-ewu n'efere mba ụwa wee sị ka m pụta n'ụbọchị nke tata, ekwubugo okwu ahụ kwuo ya wee sị ka m bịakwa kwukwa ka ụwa nyere aka gbasa ozi a. N'ihe mara ikiri imerụ mbụ ka imetọ aka na share button shiachadịa ndị mmadụ ebe ọ bụla ha nọ. Ezigbo afa mba Ikechukwu Fegbu, abụ m onye Ishida na Anambra steeti. Iwe m na-eti bụ egwu ekpiri Igbo ka m na-eti. Biko o nwere obere ife menu ebe last year 2022 mgbe Ike Ogene je na nke Akwa Tiwaraki n'ọba, ọ mụ bụ ife atiri Akwa Tiwaraki n'ọba egwu ekpili. So biko o nwere ife menu onye ka m ji wee bịa tata ka m kene ọha na eze yọkwuo ayịyọ ka enyere m aka. Adara m ada okwu na ntu ada okwu ndalụ na-emebiri m ife na-ewutekwu n'obi, ya ka m ji wee pụta n'efere mba ụwa sị ka m kọwaa ụfọdụ nyere m aka. Eje m na nke Akwa Tiwaraki ka m gosi ya talent m ka ọ fụ na m na-etikwa egwu etu ndị ọzọ si etiri ya onwe aka ọ ga-enye nwe nkwado ọ ga-akwado m ka ọ kwado m. N'ọya ka m ji ejebe na nke Akwa antu ejebe na nke Akwa ka Akwa gwọọrọ m ọgwụ, bikọs na egwu bụ ihe aṅụrị, bụrụ ihe ndị mmiri, bụrụ ife eji enwe aṅụrị n'ala Igbo. So biko ihe nje ka Akwa nyere m aka fụ na egwu ka m na-eti. So mgbe m rụziri ebe ahụ Akwa like ịdị egwu m tiri ya like anya antu ego onye mbe ego eji esetụrụ ndị egwu ego a na-enye onye lụrụ ọrụ, biko a sị na nwata gbaa mbọ na ọ ga-eme gịnị na ọ ga-eri alụọ na anwụ erie na ndo. So ọ laikiri egwu ntị wee mee m invite m bịa na bịa. O nwere ife ọzọ m maara, ana m eti egwu gboo na Ishida be anyị, ana m enwe fevọ na Ishida nke riri nne. Ejigo m ohere a na-akwanyere igwe obodo anyị The Royal Majesty High Charles Ezudog Igwe Ọhazu onye of Ishida. Ọ igwe nye m kwado m n'egwu, nye m ntụziaka sọpọtụ ọnụ n'egwu, obi bụrụ nsọ aṅụrị.
with big boys niile Ishida big brothers ana m ekenekwa unu na-asị ma ndị bi Lagos ma ndị bi obodo oyibo ma ndị bi na ebe niile mana Ọnịsha mana Port Harcourt Delta na-asị biko na-asị ka unu mere m ebele okwu ahụ m kwuru ọ bụkwa etu a ka m si wee chekwa na ọkwa mistake ọkwa na-ada okwu ka m dara ọkwa na aṅụrị obi aṅụrị mere m ji mee mistake wee jee sị na Ishida enwere ife ha na-eme enwe ife ha na-emelụ m na ife m kwuru erike Akwa Tiwaraki na ọba ebe ihe moto ọ kwadoro m n'egwu elesi akwado ndị ọzọ ọ bụrụ nke o buru moto so ana m asị biko na ụmụnne m ka unu metaka na share button share this message ana m ayọ mgbaghalụ n'okwu m kwuru na-asị Ishida big brothers ndị bi Lagos steeti ndị na-emere m ife n'egwu ndị bi Warri Delta ndị bi Port Harcourt ndị bi obodo oyibo ndị bi Holland ndị bi Germany ndị bi Malaysia ụmụazị be anyị Chineke gọziri agọzi ndị Chineke gọziri ha na-emere m ọgọ n'egwu ana m asị unu na mụ akwụta ata na-ayị unu mgbaghalụ na-asị unu biko unu gbaghalụ m n'ụdị ihe ahụ enweghị ike ime ọzọ n'ụdị ihe ahụ enweghị ike ime ọzọ maka na asị na na-esi n'ụlọ mara mma wee pụba ezi egwu na-eti si n'akara aka Ishida na-enyere m aka 100% ihe m na-enweta gift bụ from Ishida village m ha na-akwado m big boys na-enyere m aka wish ndị mmadụ maalụ ana m ayọ mgbaghalụ n'ụbọchị nke taata na-asị unu biko ebe ọ bụla m si were ọnụ anyị ji were eriji eri ede wee kwuo okwu na Ishida ada enye m ego maka Akwa Tiwaraki na ọbọlụ m ego asị na etu esi emere ndị ọzọ wee kwuo udo okwu a because of joy happiness biko na m ekwuchakwa welu abụ nwata na-asa arụ n'afọ asị nga nkene dị Chief Charles Nwabueze Ezudogụ igwe ọhazunye of Ishida isi ahụkwaba okpu na-ekene dị President General High Chief Uchenna Enechikuku ọnwa nke Ishida na-ekene Ochendo na-ekene big boys Ogomeke ọgbatụrụ enyi Uchementi Azụbụike Uzeghelu Cabinet of Ishida Osiola Bidra Motors of Nigeria Limited Ibudu na Ishida ma agụbụ one gala one ọgaranya nọ na Ishida ana m ekene unu na-asị unu biko unu gbagalụ m ebe ọ bụla nsi wee meju unu kwuo okwu a ana m asị biko ka unu gbagalụ m n'ụdị ihe etu enweghị ike imekọtakwa ọzọ nwere na-ekenekwa unu si unu biko nke unu na-emelụ m ana m asị unu ka unu jisi ike na-emelụ ya n'ụdị ihe ahụ enweghị ike ime ọzọ ike ogene bụ ike ogene nke Ishida abụọ m ike ogene nke ndị Enugu steeti nke ndị abụ ike ogene nke ndị Abakaliki ma m ji abụ ike ogene nke ndị Abuja ọ na-abụ obodo ọbụla m jere ajụọ m onye ebe ka mgbe kwuo na m bụ onye Ishida so ana m asị unu biko iwu na-adụ n'ọkụ ndị Ishida ụdị ihe ahụ enweghị ike ime n'ọzọ n'ọnya ka m tara nkọwa tata na mejo na nke Akwa ka nje gwaba ọgwụ ive ntiri egwu bele ndị mmadụ si eti egwu akwanụ egwu na neti wesigoro etiri egwu a sikpọtịa wee bịa o wee nye m ego a na-enye ndị egwu ọ bụrụ nke Akwa binyere moto so ana m asị biko iwu na-adụ n'ọkụ ebe ọ bụla m si wee mejọ ndị Ishida ana m asị ka unu gbaghalụ m ọ gwụchakwanụ ka ọ la n'ọnụ ụmụ Igbo anyị ama m n'unu afụgonu maka na ịfụ anyị ewetala ya unu maka na okwu o kwuru anyị ma na okwu jọrọ ọ ka mma na mmadụ mata na okwu jọrọ dọtakwasị na okwu jọzi mana okwu ekwuru ekwu dị ka glaasị kụwara akụwa nyọtago nwere ike hapụ glaasị mmiri na bekebụ glaasị hapụ ya ọkụwa ya glaasị akụwaghị ọm n'ọkụ anyị sigoro ka ikpokọta ya ọnụ ma mkpokọta nwezi ya ọnụ yọtago maka na ụfọdụ ndị gele ahụ ụfọdụ anwụọna ụfọdụ enwezi ohere fụkwa meseji vidiyo isendesi na ekwukwazi fụgị ya a na-azacha ya na-agwa ndị mma mmalụ ihe ị na-ekwu n'ọnụ okwu ọbụla pụrụ apụ anaghị ekpochi ata ya azụ maka Baịbụl kwuru ekwusị never say before an angel that you made a mistake maka na okwu izizi pụrụ mmadụ n'ọnụ eluge n'igwe biko na anyị na-achọkwa anyị na-ayọ ijikwa ohere a wee na-asị onye ọbụla maka esinyela ike ogene aka ka enyere ya aka biko si gbaghalịa na nke okwuru ekwu na ọma nkwụzi ọzọ maka na ego agwụgo na onye mgbara niile amatago na akwa bụ fake Akwa Okuko bụ fake maka na onye gide a naira nkụ bụ ma mmezigi ya ọzọ o jikwa ọ na-akwụ na Akwa Okuko ebinyeghị ya moto o jekwa n'ebe ahụ ka Akwa Okuko gwọọlụ ya ọgwụ ana ego enyego agwụgonu iwe chetazia na ndị Ishida na kemgbe ahụ ikwuchara okwu ahụ onwezi onye na-enye gị kọntraktị onwezi onye na-ewetara gị ọnụ o ji mana ndị mmadụ na-awọchị ihe ị na-ekwu na-afụkwana ihe ị na-ekwu maka na mbọsị ya eseti asị mbọsị ọnwụ nwanne eburu ozu nwanne ya asị m biko ndị ọwụ na-emejọ ha biko ha gbaghalụ Igbo bụ Igbo ka ọ dị na mbọsị ọzọ